Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ọtụtụ ụmụ akwụkwọ na ndị nne na nna bịara ịhụ ihe na-eme n'ụlọ akwụkwọ gbanasịrị n'ihi na ha che na Akụbụzọ anwụọla, mana ọ bụ ndị obi kara bụ ndị nọrọnụ wee kwuo na ọ dịghị ihe anya hụrụ gbaa ọbara. Emesịrị Akụbụzọ jisie ike kulie mee ka ụfọdụ ụmụ akwụkwọ nọ nso tụtụkọọ ihe ndị atụfusịrị atụfu na ihe ndị mebiri emebi. O mesịrị ọgwa ụmụ akwụkwọ ndị nọ na klaasị nke 5 na nke 6 ka ha dekọsịara ya ihe ndị ahụ mebiri emebi na ihe ndị furu efu, nke ụmụ akwụkwọ ahụ nyere ya aka wee mee dịka ọ rịọrọ ha. Ka ha desiziri ihe ndị a, Akụbụzọ jisiri ike wee gaa hụ onyeisi kpatakpata na-ahụ maka ụlọ akwụkwọ nke ọ kpọrọ manija. O wee kọrọ ya, kpọrọ ọtụtụ ụmụ akwụkwọ wee jee wee kọrọ ya ihe ndị mere. Manija kenekwara ya otu o si wee mee. Ngwa ngwa manija gwara akawo ya ka o degara ndị nkụzi Abangwu akwụkwọ, gwa ha ka ha bịa na atụfughị oge na ịgba ha ajụjụ ọnụ. O mere otu a ozugbo nye ụmụ akwụkwọ soro Akụbụzọ bịa ka ha nye ndị nkụzi ahụ. Akụbụzọ na onwe ya gara n'ụlọ ọgwụ. Dọkịnta nyere ya ọtụtụ ọgwụ, gbakwa ya nke ọgbụgba, gwa ya na ọ ga na-agba ọgwụ ka ọbara gbakọnọrọ ya n'ahụ nwee ike ịgbasasị. Akụbụzọ kwekwara, mana Akụbụzọ ekweghị edine n'ụlọ ọgwụ. Dọkịnta wee gwa ya na ọ dị mkpa na ọ ga-alarụ n'ụlọ ọgwụ ka enwee ike ile ya anya nke ọma. O mesịrị Akụbụzọ kweta idina otu ụbọchị, nke o mesịrị n'echi ya sị na ya chọrọ ịna mee ka ahụ adịna ya mma. Ọzọ bụ na ọ bụ naanị Chinedu nọ n'ụlọ na o nweghị ihe o nwere ọ ga na-eri. Ọzọ, ọ na-echekwa na ndị ori ga-aga izukọsịrị ihe ya n'ihi na ọ na-ebute akụ ụzọ dịka aha ya siri dị. Mana onye dọkịnta gwara ya na aghara ndụ kpa akụ onye ilo erie, ya gbanisie ike ka o leta onwe ya anya nke ọma. Akụbụzọ mechara laa ma si n'ụlọ na-abịa na-agba ọgwụ ndị o kwesịrị na ọ ga-agba. Gbanịa na-eso ka anyị chọpụta ihe mere. Ndewonu.